na corner square.
Hello, my fans all over the world. Kekunumel. Ndi Igbo niile kedukunumelu. I trust God all is well with you and your family. Oka akpara akpa eji isi ekwuye. Otuga aka anyị na-amanya bụ ọkwa. Were bet that na sharing life issues with Ifeomamebe ga-abịa today na Igbo World TV. So kpọọ ụmụnne gị, kpọọ nne na nna gị, gị bụ onye nọ under the bridge na-ebakwe nwere access to cable. Pụta bịa na today nwee ike ịbụ odozi obodo gị. Anywhere in the world you are. Afam Ifeomamebe of sharing life issues with Ifeomamebe na Igbo World TV. This program I brought for any religious program. I brought for ndị ụka nke ọ na-abụ for ndị omenala no etu ndị enibesibai si anyị kwuo ya ka ọ na-abụ. It is to encourage the discouraged, help the helpless, give hope to the hopeless, and above all, put smiles on the faces of them that are crying. A lot of people are crying today. Nebe ogene bụ nsogbu fa. Kedu ihe bụ ọnọdụ a? Because ama m na ọnọdụ ugo adịrị egbe mma. And if they knew for you to share your own experience anywhere in the world you are. Are you in Canada? Are you in US? Nigeria here? In any African country? Russia? Anywhere? Putoche Diana Wande Ifeomamebe today. And as long as the earth remains, this program will live for years. Because na can they need where they are. Therefore, to run your advert in this program. Bia wetiha heji marage, akadeji marage to come and showcases in this beautiful program, sharing life issues with Ifeomamebe. Therefore, ebezin na chukwu nonso. That's why if you listen to our signal tune, oyi haije bido, akwi haije apose, nworo ihe chukwu aporo imenu, mankezi ube, mankajuya. The Bible says, can Abel befall the city without the Lord God doing it? Can a trumpet be blown in the city without people being afraid? Can I, the Lord, do a thing without first revealing the secret to my servant the prophet? Onye ọsọ gị bụrụ ọnọdụ ọbụla nọ n'anụ nwere ike inwe mgbanwe. Ọnọdụ ọbụla nọ n'anụ nwere ike inwe mgbanwe at any point in time. Ọ bụrụ na Chineke can through this program set Ebuka Mbonu free, onye condemned to death by hanging. Onona prison, maximum prison Enugu Chineke dọpụta nwere ihe Chineke apụrụ imenu. If God can raise up somebody like Okodere Madoka, who is a cripple up to today, may only a millionaire, someone from Spain, that does him there through this program. So, and be part of what we're doing. You are God might touch your life. I go hela na gulu that na sharing life issues with Ifeomamebe. Now you know because ndị obodo anyị na mostly ndị Igbo ọtụtụ ndị Igbo na-ata afụfụ na this part of the world. Ndị mmadụ na-ele alele. So because ọ bụrụ na ị nwere ihe dịka wheelchairs, ị nwere artificial legs and hands, ị nwere crutches, food stops, ụmụ beverages akwa ị na-azị eyi, shoes ị na-azị eyi, mob anything you can give out, or even ego, someone out there needs it. Villages need this sense.
I need you badly. Because all you need to do is to call me in at 080-888-03009 or 070-55-340-561 or 081-888-541-65. Or you call the CEO of this beautiful, wonderful television station. Now, 090-606-35798. He will talk to you. And do not forget, Ifeomamebe, a resource person or a motivational and inspirational speaker, you can invite him anywhere in the world. Abiara with the CEO, and I will teach you on moral and inspirational issues. Start I get video with the CEO Odogunwoke Igbo Jemonu nke na-achụ igwe enye ọzọ bịa wụrụ onye tere ụdị mmanụ. Eji m ohere asị sit tight and biko onye ahụ na ngwọ na nkụ na-abịa. Afa m bụ Ifeomamebe. God bless you for coming. And without wasting most of our time, because now oge adịrọ mmadụ oge adịghọla anyị onye ọbụla nọ na this part of the world na-agbasi mbọ ike na-amanyeghị time ya ọfụma maka ndị chọrọ ịkpọnụ. Ị nwere ike inweta Igbo World TV live like we are here now. You go to www.igboworldtv.com live. I know there live. Or you go on Facebook Igbo World TV, or YouTube Igbo World TV, or Instagram Igbo World TV live to be part of this discussion. Because that no matter to me or matter to onu. Ada makama like on Chaboro Bosi. Eto no si wedi obu ni no mma kere maka nwanne gi. Kere maka nwanna yi. Kere maka digi, kere maka nwunye gi. Kere maka ụmụ gi, kere maka ụmụ nwanne gi. Enwero ya mechi. So you can change this situation for them for good. All right. Now, I have a guest today. I started by saying, lady person boy a guest. I didn't just want to do it. No call us wedding. Ask him now. I must start with the CEO, the MD CEO of Igbo World TV. Reverend Pius Ndubeze Okachukwu. Na ibuka keme. Na ndio Igbo ndị ọma na-ege ntị anyị na-ekene unu. Adịkwa m mma unu afụgo mmụọ n'isi. Na-afụnanị ya. Unu enekwala anya ka o si achị na-ekwu akwa nnekwu mmadụ. And as a matter of fact, upon that, Obiawulu, a man of God. Nna ekwu nnọọ. O ndewo. Ọtụtụ ndị mmadụ chọrọ isi na ọnọdụ gị wee mụrụ ife. Ọtụtụ ndị mmadụ chọrọ enwe ndị nọ na one kind of problem aga but maybe if they listen to you or hear a testimony, you never can tell. Onwe kokunye symbol, enough is enough. And I must have to make it. If God can bless Pastor Okachukwu or Reverend Pius Ndubeze Okachukwu, God can bless me. All right? So because actually Igbo niile na-ege ntị n'ụwa niile anywhere ha nọ Markele onye Igbo, bakene ha onye Igbo. Igbo ndị ọma na-ege ntị ndewo unu. Dịka unu na-afụbụ m abụ m onye isi nchụaja. Afa m bụ Pius Ndubeze Okachukwu. Abụ m onye Ọkịja si na Ihiala local government area nke Anambra State wee pụta. Ugbu a adịka unu na nno onye isi nchụaja abụ m ụkọchukwu na Anglican Church. Oh, ihe nchọrọ ịnụ because isi nchụaja a na-ekwu you really have to know kedu particular denomination anọ na ya nụ. Oh, Siemens Anglican Church. Anglican Church ọ bụrụ pastọ onye bute ochie. Ejere m ọzụzụ. Iche ahụ wee chizuo m n'otite mmanụ nke oseburu ụwa. Ife mere n'isi. Okay, because ndị ọbụla na-ege anyị ntị anywhere in the world, I will open the phone at the appropriate time. Mana ka anyị jikene Reverend one or two questions. Ka ị wee mara ebe mmiri anyị wee mara ebe a ga-esi wee tinye aka. Kedu ka iji ụwa si wee bido? How did it all start?
nna anyị ugwu ezi m kwuo iji ụwa m bidoro ọfụma and ọ dịkwa ọfụma abụ m nwatọrọ nke ọ dụrụ na be nna and not minding nna m bụbu ụkọchukwu bịa bụrụ onye isi ụkọchukwu kwa a na-akpọ Archdeacon Pius Ndụbụeze ụkọchukwu. You took out your father in everything. Yes. Huh? Yeah. Papa ọ dị ka ọghara aghụghọ. Ọghara aghụghọ ọ ka o si wee do maka na ọ na-abụ mmadụ mmụọ nwa ọmụcha nwa o si n'ime nwa ya wee họrọ onye ya nọchie. So ịtụgharịa ya n'okwu Igbo ahụ m ọnọchie n'ụzọ mpaghara nke anyị na-akpa afa ahụ m ọnọchie. So ọ ife melianụ. So all right, kedu how did it all start? Now you wait decide ya na ị ga-abụ onye isi ụkọchukwu. How did it all start? Well, ọkpụkpọ oku ka ọ bụ maka na mmụọ na-ewe onye ya efi enu. Ọtụtụ mgbe anyị na-enwe problem banye ije zọlụ mmụọ anyị na-efe, and ife onye zọlụ mmụọ na-efe ọ dị iche from onye mmụọ ji aka ya kwuo n'ọnya ga-efie ọkwa ịghọta. So ihe dị iche na-adụ na ịfụ onye mmụọ ji aka ya kwuo n'onye a ga-efie. Anyị niile matalụ ife dị n'ala Igbo na ọ na-abụ onye tosie owelu aka ya kwuo ka ọ ga-esi dịrị ya na be maọbụ n'ezinụlọ ya n'agbanyeghị mana anyị mechakwa ife anyị na-eme mmụọ nwe ụwa, mmụọ ekele ụwa, mmụọ Chukwu nwere onye ọ na-eje kpọọ oku wee du ya ozi n'ime ụwa. So etu a ka ọ dụ. So mụnwa ịbụ ụkọchukwu taa bụ n'ọkpụkpọ oku nke a kpọrọ nke nna m oru na olu ka ọ dụrụ nna m eme ochie Chineke kpọrọ ya wee werekwa mmụọ ọhụụ nna m ji wee jee ozi wee nyefekwazie mụnwa n'aka ewee kontinu ebe nna m kwụsara. So no continuity ka ọ bụ. Okay, maka Igbo na-ege anyị ntị anywhere in the world, ọ ya ka m na-agwa gị ebe ahụ ị nọ kedu ọnọdụ ị nọ na ya nụ. Gị na chi gị adị na mma, gị na nna gị adị na mma, gị na nne gị adị na mma, ị na-ata ahụhụ, ị na-eli alịlị, ị na-esi n'ụwa nke gị ajọgbu onwe ya na o nwere ihe ịma ị na-emezi. Kedu ka isi wee nọdụ ebe ahụ ị nọ? Ana m agwa gị sị gị ebezina na Chukwu nọ nso. Ị nụrụ ihe onye nkụzi ụka kwu, onye reverend ndị Anglican kpọrọ, ọ sị n'ọkpụkpọ oku ka ndị eluigwe kpọrọ ya na ọ bụrụ onye wepụtara onwe ya wee sị na ọ na-eme gịnị na ọ na-aga, ọ bụrụ ya wepụtara onwe ya tọọ. Therefore, gị bụ onye na-ege m ntị, who are you to God? Have you been able to allow yourself to be used by God? Ka ị nọ na-echegbu onwe gị na-ebe n'ụwa nke gị gwụrụ agwụ, ka ị ga na-eri arịrị na-asị that the mmadụ ihe ị ga-eme. First and foremost, give yourself out and let the heavens take over. Because eventually ndị eluigwe were ọnọdụ, o nwere ihe mmadụ gbe ike imenwu na ihe a ndị eluigwe dere gị ama bịa na mmezu. So ebe ọ bụla ị nọ na-ege m ntị, ebezina na Chukwu nọ nso. This program is here to touch life, encourage life, and discourage pains and the agony of life, so that onye nọ na mwute ga-ama na Chineke dị. This program is not here to give you hope, those who have hopeless situation. And let your faith be very strong ebe ọ bụla ị nọ, because na etu ọ sọkwa ya dị, Chineke na-aza ekpere. Ọ bụ na Chineke nwere ike iwepụtanwu Reverend Pius Ndụbụeze ụkọchukwu among ụmụnne niile ka ọ nọchie nne ya, o nwere ihe Chineke nwere ike ime gịnị na ndụ gị nwa. Ya bụ ebe ọ bụla ọsọ gị nọdụ, ihe m ga-agwadobe gị is this: learn not to cry more. If you want to cry, appreciate God with your tears and tell God that now all is so wonderful and nice. Ka ndị eluigwe wee mee gịnị wee gọzie gị. So biko ana m ayọ gị, do not cry again.
But do you what would I do to become a successful story? Can you hang to become a success story? Can you hang to become a success story? If you have no way to do no dia, I'm not going to be eziokwu. Ị ga-afụ n'ụwa gị ga-agbanwe. Ya bụ ebe onye na-ege m ntị, ụcha ntị gị ọfụma, ebezina na Chukwu nọ nso. Etu ọ nọ so ya dị, ebezina na ndị eluigwe na-aza ekpere. Etu ọ nọ so ya dị, kwelu n'onwe gị and determine to make it. In fact, I'm not one mad most of the times that now only four these principles that govern the earth. You know, he decided near he got mother no one. He determined near he got mother no one. He disciplined on way to become somebody in life, and at the same time dedicate that in determining unto God. That now it was on yade nega one mother. All you hear people like Reverend Ukachukwu Mernowa, or where did they do? So now you actually made you this Ukachukwu Bible. Or here, get a cheap baby, no hegalo. Are you passionate about it? Yes. Emana ka na ebido ndụ. Amara m eyibere m uche. Ana m eto ka mmadụ nkete na-emekwa n'ife ndị mmadụ nkete na-eme. Mana at a time, at the peak of my kampata ego bụrụ mmadụ bụrụ odogwu, Chineke sị m ya abụkwa n'odogwu a mana ọ fọchala bụ ya abịa ka m eyirube isi ọrụ a ndụ eke maka eke kele ụwa ka ọ bụ. Before you gather that place, gwakene m ụwa niile kele afụfụ tara wutere na mmụọ ma eji wee jụọ onwe gị Chukwu anọkwa. Atakwala m afụfụ o. Ịma na o nwere ụdị nke ntalụ maka na mgbe m ji ọkpa esi nnobi abịa Nnewi, esi nnobi eje ọba ka ebe a na-achọ ka ọ esi wee doo na mma asị onye na-agba mbọ. Ụfọdụ ụfụrụ m asị onye ala mgbe ahụ agbalụ m ọkada akụziri m nkụzi emem understand Ndụwa ihe agbara ọkada. Agbalụ m ọkada n'obodo a ndị mama ụma agbara m ọkada n'obodo a gbatị ọkada gbaa ya ọfụma wee na-achọta ife ihe eri wee bịa banye nkụzi wee si from nkụzi wee banye ọrụ injiniarịn wee jee nwụsị afọ ife kọmputa wee iji ọkada were azụ ụmụ gị were banye nkụzi were banye ọrụ injiniarịn. How come all these ideas bata into you? ịma na mgbe afọ anụrụ nwaanyị mana ịma ekere mmadụ o nwere ife Chineke na-etinye mmadụ n'ime na many of us adịghị discover ya n'oge. Ịghọtago onye ọbụla Chineke kere nwere purpose Chineke ji wee kee ya nwee ife etinyere gị n'ime. So ọ bụrụ na etu anyị nọ inwe ike chọpụta ife Chineke tinyere gị n'ime yiri ya mana first of all you must pass through many university of tears or ife na-akpụ ya. O nwere mgbe ya bụ oru na-ajụzikwa ma Chineke ọ nọzikwa. University did you hear about him? Did you hear what he said? Also, you know, University of Tears. You know, more than there, you know, climb their own mountain. Yeah. University of Tears. This young man not here now, CEO of Igbo World TV, passed through the University of Tears. On his own mountain. So give one a back. Give one a see no waga Google. Give one a see that no one's here will pull again. This man about Okada. Reverend Ukachukwu about Okada. I'm quite sure he must have done one or two things again that has been very, very hit on him. But exactly. O nwere nke ya ruo na-echena oge m bi one room. O nwere mgbe m mechara nchọta ụlọ biri one room. Afụghọ m 10 naira m ji ego kerozin. Ofu uche baa m n'ime nchọba ka m na-esi mee. Ịghọtago nchọba ka m na-esi mee ife mmedebe bụ nwere aka eletrik gbakọsi efere na abụọ nụtụ ya n'ime bọket wee ya mmiri kwe ya na eletrik ọsụọ ghele m rice rie nri gbaa ya mmanụ gwogharịarị. Enwere m so many experience ịkọba ya kịta abụ ịdịrị elota ife a gara aga maka ebe agbara eteka ebe agbalụ o tere aka. Before m mepe igwe okwu a ji ekwu okwu gị bụ onye na-ege m ntị, hook up to this television, mmepe ha anya nọmba ị ga-akpọrọ mbụ 09 +234 +234
9060-35798 mgbe m ga-emepie nya ka ị ga-akpọ mana achọrọ m ịjụ ụkọchukwu ajụjụ ọzọ. Kedu ihe iji wee chọpụta etu isi chọpụta akara aka na ọ dị on the line of telecommunication? How did it come? Ịma na nwatakịrị na-eto, ọ bụrụ na ewuru nne na nna ya na-ene nwatakịrị anya ọfụma, ị na-ene nwatakịrị anya closely, ya achọpụta wee malụ ma ife nwata ahụ ga-aghọ. Mgbe m na-eto eto, ọtụtụ ife ka m merụ n'ụlọ. O nwere ife mebiri emebi na be nna m ma ada edozite ma telivishọn ma redio ma fa ahụ mgbe anọkọta ọ dị ka ọrụ aka ka m arụ maka nke ọbụla mebiri mma anọdụ a na tọsa ya nnene ka ọ dị dọrọ ha niile nzokọsịa ya isi tie ọwa ọkụbakpa kpatara mgbe m bido na-eje holiday na nke anti m na Ọnịcha chiazụ anya chebere o nwere mgbe ya bụ ife ọbụla mebiri na bie arụọ nya ọ nata ọfụna m arụọ na ya nnaba onye m ezigbo ego meme encourage ewe m na-eto. So communication bụ akara aka ka ọ bụ. Okay, that's good. Biko gị bụ onye na-ege m ntị ifu gị o nwere something Chineke tinye na ndụ gị, but until you understand na o nwere ihe Chineke tinye na ndụ gị ga-eme gị ihe ị ga-abụ n'ụwa, you will never ever make it, and that is what we call your calling. Ụfọdụ na-akpịa your vision, ụfọdụ na-akpịa your dreams. Ihe ahụ ị na-ahụ ime ọ bụrụ na nwere kedere na ị ga-agba bọọlụ na bọọlụ you are calling on earth, please follow your heart. O nwere ike ọnụ ọrụ aka, o nwere ike ọ bụ nọ ịgụ akwụkwọ, o nwere ike ọ bụ nọ itriti enwe somebody ma ọ sị gị onye onwudo ngwere ọgbọwa ya afọ na-achụ ihe ọ ga-eme all those things. If that na ụdị mara could be a medical doctor overnight. So kedu ọnọdụ ịnọ na ya nụ jukede nwe ajụ, what do you love doing? Abụrụ ajụ ife. What do you love doing? Right now, I am going to open up the phone. Ịgba m afa gị, gwa m ebe isi akpọ, gwa m the country only outside the country. Then you tell me, I'll ask you questions or put up your contribution. But biko nya gafe na 1 minute ka ndị ọzọ wee kpọọ. The number ị ga-akpọ bụ +234 90 60 63 35 79 8. I repeat, +234 90 60 63 5798. When you call, please go straight to the point. Tell me your name. Tell me the country you are calling from. Are you in Nigeria? Then bam, what you want to say. Yeah, hello. Hello. Yeah, Kedu. I can hear you. Go ahead. Can I find a Sabo? Good evening. Can I find a Sabo? Yeah, can I be Sabo? Go ahead, Livinus. Can I be Sabo? Anman. Go. Livinus. Can I be on the chat? What's going on? Okay, so on one other thing on the other room, tell us if the Reverend not here. Can you talk a senior? Go ahead. Okay. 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 Okay, Kanjo, are you married? Okay, good. So how old are you? 32. You're still a young man. But Reverend, can you keep going? If a man over now, every situation over now, well, expiring date. After when a mother na tano wa, well, date of expiry. And I even know. GCK. Maybe if you name it, TU2, Manet Equipelle.
Chineke ame blessing from nowhere. O ye enweriri ife ị na-eme bụ aka ọlụ Chineke ga-eji wee bless gị. God is not a God of magic. Ọ site n'aka ọlụ gị. Na ebe ị bụkwa ya master. Ife bụ ịba n'ime onwe gị iche echiche. Mmalụ egwu ya na-ewepụta ga na-atọ mmadụ ụtọ. Ime understand? Akala aka bụ akala aka. Ife agwọta n'ọgwụ ife agwọta n'ọgwụ. Ịghọtago? Ọ bụ na at least every week you try ya compose egwu na-abọ. Every week egwu na-abọ. Ị ga-afụ onwe mgbe ya bụ ruo ife ọwụ na ị nere anya i were ihe fọm egwu ọ bịaghị n'ahụ ọ mmụọ egwu bụ mmụọ ị na-aghọta ife na-egwu akara aka mmadụ ụkwa mmụọ ọ mmụọ anwa bịaghị n'arụ ya bụ na ife ị na-eme eme gịnị achawa ọkwa ịghọta. All right, Leviticus, let me contribute again. And when I will drop a number because I drop number within the mix. Now get this program, but I want you to always use these 4 D's in life. Decision, 4 D's. There are principles in the now. 4 D's. You decision, determination, and another one is getting dedication and discipline. It will help you in life. Okay? I have been in the industry. I can help you. So if drop on this one in the course of this discussion, I can drop number after you call me and we'll talk. Maybe you come to the office, we'll talk. Let me help you, okay? All right, so that God has more. All right, you see what we're talking about. This young man with this opportunity to be a musician, maybe Christian musician, or better still, or a popular, normal, secular music. Okay? Now, he has been trying this, but on how she lose hope. But no matter like you told him that number two to him here, exactly. Or anything. No. Man, I'm telling you that number two so give me an egg. Do not cry. Let's take this call. Hello. Hello? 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 Sorry, please call back. Just call back. So anyway, no numbers to call are 090-6063-5798. You tell us whatever is your problem, let's discuss it. And monitor gets Ọbụna Chineke nwee ike ịgọzi Reverend Pius Ukachukwu. Ọbụna Chineke nwee ike ịgọzi ebe ọ nọ o mesabụrụ ihe ọbụ then o nwee Chineke apụrụ ime Yes. Because ọtụtụ ndị na-adị eluzube hope. It may be at the highest point ihe nwetezi ọganiru gị ma ife ahụ ị na-achọ iluzu hope. Maka I want to tell people whenever it gets hotter, almost that it is at the melting point, which means the more hotter it gets, the more melting point you are getting. Oh yeah, sure. And that is the time you can be eating igwe no on a heat. A time igwe ga soft, and that is only when you can beat that igwe or beat that iron into any shape at all. So afufu bu inatia inwe hope. It went to the lobby that at the end of the tunnel there is a light. Unless money might be in every destination will distance. Oh, sure. Every destination has its distance. From Eba to Onitsha, will distance here. And don't try to do shortcut. Do you understand me? Don't try to do shortcut. Any shortcut email in life because every part of life there is an experience for it. And when you that University of Tears, before the Israelites goes to the promised land, they cross the River Jordan. Of course, I agree. They cross the River Jordan. So you may be at the point of crossing your own River Jordan, you lose hope, and you are drowned in the sea like the Egyptians. So every Christian, every Igbo now pass through any path, anything in life. Let me tell you, hold on now, because your redemption is the next minute. Man of God, man of God.
No, you got to go Anglican. Because you can always follow us live now, online. Anyway, you can follow us live now. www.igboworldtv.com live. Or on our Facebook, Igbo World TV. Or on our YouTube, Igbo World TV. Or on our Instagram, Igbo World TV. Do not forget, the program is sharing live issues with Ifeomamebe. On the top of the in and when somebody now wake or see watch that TV somewhere, but I can't friend. Nay, they are him near my head near or not chocolate divorce. No, please don't do that. And when I can actually get the Luni, today is the first segment. As long as you may hook up every 7 o'clock to 8:30 every Friday, there are so many things we are going to learn. Do not forget, this program I run from the church. Or from the Omenana. Because tomorrow you might be surprised when we'll be talking about Omenana. And it was whether I anything but somebody will get Bunin Chinekenu, Bunahajinekenu, or here. And that is why you can always reach us now 090 60 63 57 98. Or put up your comment on the social media. Sharing live issues with Ifeomamebe. Go there. Like that page and put up your own comment, or you go to the page Facebook of this particular Igbo World TV, put up your comment. Very, very important. I know that you will announce it now fighting for the oppressed. Yes. Can we hear this kind of vision and dream to fight for the oppressed? Is it because they are because I do Kochuku. Hold on, let's take this call. Yeah, hello. Hello. Oh, sorry. Please call back. I lost it. Call back, and when you call, stay away from your television so that I can as well talk to you better. On your television so that we can talk to you because this is live. We have a live calling program. Because we have testimonies on this. Like I said, a family of 5 boys and 2 girls. Ndajo uncle cleared the family, the boys and the mother and father, leaving the 2 girls alone because of Annie. And we say they need to go through this program. So all you need to do is to call. And make sure that now every Friday that Naginime in a hook up on Igbo World TV as from 7, most importantly, to 8:30. And also to all our sponsors, I need to hook up because all make a job for you. Sponsors live are going to be airing your adverts live on this program. All right, let's take this call. Hello. Hello. Yeah, hello, good evening. Kedu? Please call back. I don't know what's going on. I don't know what on the network. Call account is too low for this call. Dial *6. Time for... So I don't know whether it's because of network or what, but please call back. Okay? Just call back. And we'll be there for you. All right. So, before this call, can you hear what's the dreams all about? Can the idea is you were to fight for the oppressed? We say to that outfit that now could go nanyas. If I put that on down and maybe in Yanaka, my own year and a Moyana and Nadi here, you always be there to go and fight for people. What's the relationship all about? How did it all come about? Well, nigga bigger her problem, we have problem mother. At a time in life, it's yeah. So, if at all no mazimuko bidolo. And I always like to fight, even having a class, and me go also very That's why you're blessed. Okay, Namu as Archdeacon Anglican Church in here. I took it upon myself in a foundation in honor of his name. That's good. And that Archdeacon Okachuku Foundation has been there. Charity begins at home.
a lot of testimonies of what we have done secretly, because a Bible says like onye ezinụlọ ya just nwatakịrị 11 years the boy for in prison at the age of 11. This is Nigeria for you. 11 years old child. And when it came to my knowledge, I was very, very angry. I went to Nkisi prison on it and verify and ask for the boy. But had you any intention, he made case for because of that. So I popped the boy. Automatically to send the boy out to follow lawyer. Magistrate, I'm only at 11 years. Where remind that? Magistrate remind this country. Magistrate from here remind remind the only 11 years in prison, not to remind home. Yeah, remind them in prison. Never the property. Follow lawyer. Of lawyer and we gaba here. And we just sign up a bond. Then we will the belief. We just case we just pop the boy. Mpori abata bem kono go primary 4, primary 5, primary 6. I've been about 3 good years. You understand? Just the boy and so on. Well, so many cases. Do you understand me? Man, they has a mother, man, did not immobile. Oh, and come out from also Bulaba. Also, Fuma. Oh, the money I become millionaires. I will back the company. I'm a man, but oh, they are more ballon. Where to be a novel? Now, I had to come with even after the boy. Oh, everyone know Mona. Did the doors of Acolizia, the boy. Oh, the boy, Chigatazia, if you had one nervous, their petition to area command. Chilling the police in Jadia, say I just to Ben there. On us, the mother, I gather every youth, but it disturb the work. Get them at police station. Make case against them. The men will assign undertaking that they will not find problem to the boy. The boy will drive now. On a motor. On Afia Boku now so. Do you understand me? So if the need a mother, I don't know can do him. Mana, it's a passion. Oh, a passion come to me. Or something you have a nafu. Okay, they will marry a tafu and then maybe mother. Chineka because Ebelen never know no one get more. Okay, we don't know why. We're too way for Ifeomamebe with that generation here will be cost. Oh no, if you need ọkwa na program aka anyị na-ekwu ọganiru ndị gbasị Igbo afro onwe ha n'anya ọganiru ndị Igbo gbafuru onye ha n'anya mana Igbo na-eme onwe fa maka na ọganiru kwesịrị ịbata n'ala Igbo ka ọtụtụ ndị ajọ ọnkụrụ na ajọ mmadụ si n'okpuru onye rụọ ụlọ within some ọnụ na dekin akọcha nke onye awa onye ọbụla rụrụ ụlọ wa foundation ọnụ na dekin akọcha nke onye awa ọ na Igbo ka ihe asị ọ nke abụrụ ndị Hausa nke abụrụ ndị Yoruba nke abụrụ ndị Lagos ọ bụrụ ọ na Igbo ọ ndị nọ n'okirikiri anyị so ife na-eme ji ife na-eme ya bụ ebe ihe na-ere ebe ya bụ ji si n'ugwu ka o bido tara ya. Okay, Obi Dajo. You see, Kenem Chukuna today that this program video with a man of God, not just a man of God, but a passionate type. Onye Chineke ji kwalụ ngwaọlụ. Gị bụ onye na-emegbu nwa ogbenye. Gị bụ onye na-asị that na nwa mmadụ nwanne gị mụtara ama nnu dị na ọ ga-anọ n'ụlọ ka. Gị bụ onye na-eme di na nwunye a na-anụ sọsọ ọgụ. Gị bụ onye na-eme nwa mmadụ anara ezu ori ọ ga-zụba ori. Gị bụ onye na-eme na-enye si na aja gbanyesi ha na mbọ ndị ba ya ekene m ụlọ ive ya ya nwanyị ofesasa ndị mmadụ. Ekwensu ga-akpọghị ọkụ n'eke, ekwensu ga-akpọghị ọkụ n'oye, ekwensu ga-akpọghị ọkụ n'afọ, ekwensu ga-akpọghị ọkụ na nkwọ. Mara ama datị na ofu aka ahụ iji eme ihe afọ mkpịsị aka ahụ ịmụkwara ụmụ ha ga-atakwa afụfụ. Kwụsị ajọ ihe anyị na-eme. Negodu nwa 11 years. Negodu nwa 11 years ka hoo magistrate mee na ọ gụrụ akwụkwọ na o mere nke a gaa yunivasiti mụta nwa nke wee nwee mind question no bribe only. Oh, bribe. When they go, where Muchanya, but only 11 years, got remind them at prison for and kiss of prison. Maybe for about months, I don't know. For more than 4 months. You can imagine that. More than 4 months. Can you imagine I can't men all know better? I will not Onyamuma Abiaro, it does up time one.
That is the essence of sharing life issues with Ifeomamebe. Eba anara atokwu eze wele ekwu. Eba na-edobi ebe suppose enon, and that is why testimonies are coming. I can ebido if you follow this program up every Friday from 7 p.m. to 8:30. Why am I saying this? Anywhere in the world you are, learn to be your brother's keeper. Touch life somewhere. Put a smile on someone's face. Makanemareti. Can you call God? It'll tell everything. Where 10 fridges, the freezers na beg stock wazo, stock only, everything, man, I never need reality. Can you call God? Joe Wagado Juju. Joe Wagado Juju. Anima Baggy Joe Wagado Juju. And when they want to go like by Perry passing, all blown in a chaw, Ibada less than not to be any there anywhere. So, if you want to really know that God does exist, learn to appreciate God. The numbers to call, open it to 090-60-63-5798. I repeat, 090. Or the screen there, just check out that number on the screen, 090-63-63-5798. All right, so how far with the outfit? Or how they functioning now, up to now? All day, mana, a lot of things today. Ndị chọ ka enyelu fa aka akanko. And with Ife name, oya ka iji baba godumbo. Ka enwe this Igbo World Television, mako a platform. Anyị ga-eji wee chịkọnata ndị Igbo ọnụ. Wee nwee ike wee hazibezie ife si maka ha na-adị mma n'ụlọ wee pụba n'ama. So ọdụ anyị na-enyelu ọdụ the Igbo Archdikin Ụkachukwu Foundation ọkwụ chinchin. Okay, kelu ka ndị ụka because you are an Anglican priest. Therefore, enwere ka unu enye parish. Okay, let's take this call. Hello. Hello? Yeah, okay. Yeah, take him there. Go ahead. Can I find a disable? Can I disable, man? You are calling from where? From Jos. Go ahead. How is Jos? Okay, go ahead. Can you tell us? All right, Emma, please call back. Hello? Please call back. Please try and call back. Yeah, how are you? Hello? Yeah, go ahead. Good They were going to this about. Go ahead. Okay. I'm like some program on the very good. I don't want them. Okay. I like the program on the all the very and all the very good. Makande not that places in the whole world. Ghana, one of the own I visit one more, then a best and see. By those drama that was this Lukuna, I should have got more than any more job. One day you go to Makanda, your mother.